Ndioma Ekelemono, Ngoye Chili Yazelo, album Chizzy Ani, album ne wetalu nzuko kwa Thursday nile, na okwa elekara ya to, na okara, lu elekara ya no, na okara, olukwe na Friday, mwetalu no Kpakpando, na okwa elekara ya to, na okara, lu elekara ya no, na okara. Album na Kpakpando, ka ine ku maka Ndioma Ndigbo na-ebi omenala, ihe ọma niile eji mara Ndigbo. N'eziokwu, Solid FM anyị na-eti eti Kpakpando ihe ndị Igbo. Ọ ga-adịrịrị ndị Igbo mma na-egenu Solid FM ebe anyị nọ wee na-eti eti. 100.9 Solid FM. Agbakwala ya batago kpọmkwem n'oge nzukọ ego ha ji asụsụ Igbo iyele wee na-agbasa ozi n'ikuku osi gbasara anyị. Ọ bụ n'oge a ka anyị na-akpọ alụ ka ọ ga-esi wee dị mma. Ekelela m onye ukwu kele onye nta ebe ọ bụla ị nọ wee na-azụ ahịa nke gị taa bụ nkwọ. Asị m na nkwọ ga-akwọtara gị ihe ọma, kwọtara gị udo, kwọtara gị agamnihu, kwọtara gị ahụ isi ike, kwọpụrụ gị ajọ ihe niile na ndị ọjọọ niile n'ebe ọ bụla ị nọ. Ana m asịkwa ka nkwọ kwọpụrụ anyị ndị ọjọọ n'ala Igbo mana na Naịjirịa gbaa gburugburu. Na-asị na udo ga-adịrịrị ndị Igbo niile, ọ ga-adịrịrị anyị niile mma. Abụ m Chizzy Ani tobele egwu ego chinchim n'iji fụ na ụwa niile ga na-ekiri ihe niile nke anyị na-eme na YouTube. Ije na Kpakpando TV ga-afụ ya iwee kiribe gwa ha n'ebe niile na ọ bụ ebe anọzi. Amechi Ugwuele anọkwara n'ebe a tata anyị ga na-atụgharị ụmụ ihe niile na-aga dịka o si aga na ala anyị, ya bụ na ala Igbo nakwa ala Naịjirịa gbaa gburugburu. Amechi nnọọ. Nwanne m nwoke daalụ. Ana m ekene gị Chizzy Ani, ekenekwa ndị Igbo niile na-ege anyị ntị. Nke ka esi je unu gbakọ na anyị egwunyego ka esi je ka esi ji bata na Abuja na nke mbụ keri ka o si daa ife kacha mkpa efuru onye isi ala na afụkwana onye isi ala ịmago ndị ndọrọ ndọrọ ọchịchị bụ ndị na-afụ onye isi ala. Mụ nwajere nke m fụkwana onye isi ala nke m chọgara mana ihe dị na ya bụ na echechagokwanụ m natakwa n'udo n'ihe njere na ejere m mee ya nke ọma wee nata. Mana ịgwa gị eziokwu, ka m zọpụrụ njem site na ebe anyị si wee jebe wee ruo, ihe onye ọbụla kpụ n'ọnụ bụ ka obodo si wee dị. Ndị na-achụ ọsọ na ndị na-atọrị mmadụ na ndị na-eme nke a na ndị na-eme nke ọzọ, etu egwu si wee bata n'obodo ọzọ na-ararụ ụra. enwere onye ahụ fọrọ. Etu nchekwa si wee bụrụzie ihe ụkwụ akpụ n'ọnụ kịta, maka ka o si wee bụrụ ihe na-enye ndị mmadụ niile nsogbu na ekupụ onye ọbụla ume. Amechi, ịma na ndị Igbo na-asị na nwanza na-agba egwu n'ụzọ na-ewe ihe na-akụrụ ya ekwe. Ihe na-akụrụ ndị a niile na-atọrị maka na ihe a na-eji ekwu ya bụ onye ọbụla na-atọrị ewere ka Chineke ji zọọ ya atọ agbapụta ofu ndị a ka a na-akpọ Fulani asịrị kere ndị na-akụrụ ndị ekwe a. Chizzy, ịma na ihe ọ na-abụ mbịa nnecha be anyị anya, nnecha ihe na-eme n'obodo anyị anya, ịma na onwe abịa sị ndị ọnụ na-eru n'okwu. Mana ebe ihe si wee na-enye nsogbu na-anyịka aka anyịka ụkwụ bụ na ndị ọnụ na-eru n'okwu kwesịrị ikwu okwu ya kpuchizie ọnụ, nsogbu adị. Ndị Fulani a na-akpọ ọ bụrụkwa na amụma akpọ ha na ndị na-akpọ ha bụ ndị fọrọ, ndị nọ n'ụgbọala awakpo ha gbachaa egbe, ụfọdụ agbanarị, ụfọdụ bụ ndị akpọrọ akpụ kpụba n'ọhịa dobe n'ọhịa kwa mkpụrụ ụbọchị ole na ole ha dobere ha bechaa nara ndị nwe ha ego hapụkwa ha. Ụfọdụ bụ ndị fụrụ n'anya n'ụdị dị iche iche, ndị mmadụ wee na-apụta wee na-ekwu. Chizzy, ọ na-amarụ m ka o si adị m ndị mmadụ ndị ụfọdụ pụtara na-asị ndị na-asị nọ ndị a na ọ bụrụ ndị a, kedu ka unu si wee mara n'ọha nwa wee na-ajụ taa ka e bidoro fụwa Hausa na ụta. Ọ bụrụ ihe anyị mapụ, kedu onye ga-afụ onye Fulani ọma ama
kedu onye ga-afụ atọ na-apụta akwụkwọ na ụdị asụsụ ha na onye ka na-ekwu kedu onye ga-afụ onye Igbo ya na onye Igbo ibe ya na-asụ asụsụ Igbo ọma ama a na-akụgheri ka m gwa gị ịma ihe na-eme n'obodo bịa mewe okenye nọrọ ewu achọ ịmụ nwa ọtọ ya n'ọgbere o nwere ike mụọ n'ọgbere mana a ga-ama ụdị okenye ọ bụ ihe a na-eme kịta na-egosi anyị ụdị ndị okenye anyị nwere ụdị ndị ọchịchị obodo anyị nwere mana mgbago mana mgbada ihe nji wee na-ekwu ya bụ na kedu ihe a na-ekwu ọ dị ụzọ ihe na-abụ na nghọta nke m ka m si wee nyochaa anya butere ihe a nke ofu bụ na ndị ekperima bụ ndị Fulani ma ụfọdụ n'ime ha bụrụ ndị Fulani mana ọtụtụ n'ime ha bụ ndị Fulani ndị ekperima n'ime ha bụ ndị chọpụtara na ego dị n'ịtọrị mmadụ na iburu egbe wee kpaa ike oge mbụ ndị a ụwa ha bụ naanị n'ọhịa ịwagharị ọhịa o nwere ihe gbasara ha n'ihe gbasara ndụ ha wagharịcha n'ọhịa ọnya ka m na-akọwa wee bịazie wee na-asị na ka ha nọgidere n'ọhịa ebunyewe ha egbe ụfọdụ na-asị kedu ka egbe si wee baa ha aka na mkpọ ha na-ejibu ha ji akụ ehi na mma ha ji asụcha ọhịa esizi etu a banye na egbe ụfọdụ wee sị na egbe bido banyewe n'ara aka mgbe a bịara n'ụba ọgụ na mpaghara Afrịka nọ anyị nso gọọmenti ebe anwa aghasa ụfọdụ eburu egbe na-akpagharị ma ndị Boko Haram egbe a ebido na-abanyezi ndị ekperima n'aka ụfọdụ n'ime ha bụkwa ndị Fulani a na-abakwu ha n'ime ọhịa were egbe ha ji wee na-ezu ehi ha na-anaghị ehi n'ike na-ekporo ehi a na-apụ ụfọdụ asị na abịa mewe ihe a ụfọdụ n'ime ha eje weta egbe wee chewe onwe ha esizie ndị ji egbe wee na-eche onwe ha n'ime ọhịa ịma n'ime ọhịa ndị uwe ojii anọ n'ime ọhịa ndị iwu onwere iwu dịka na agasị gị na ị na ha akwụ ụgbọala ịnya etu ọbụla o si wee masịrị ndị uwe ojii ejide gị ime ọhịa dịrị etu anwa ime ọhịa dị ka a ga-asị onye ọbụla zọba ndị ya etu a ndị ji egbe ana ha na ndị ji egbe echekwa onwe ha egbe abanye onye ọbụla aka mgbe ha megide ha amatawago na ụwa karịrị ụwa ime ọhịa ebe ha na-awagharị na onye jide ego na ihe ego na-eme erika ndị be anyị ndị obodo so na Awụsa amamara nọrọ nya ha marụgo a na-asị bụ na ndụ Awụsa na nwere onye onwere ha ji ihe gbasara akụ na ụba na ihe na-eme ndụ ọdị ụtọ eme mana amatawago ndị a abịa na mgbago ugwu be anyị ha na-ejekaba akwụkwọ ụmụaka pụta ahapụ ha kịta ha pụtago mara na ndụ ha ana n'ihe kedu ka ha si achị ọchịchị ha na-achị ifugonu ka esi wee mee nhọpụta nke gara aga ọchịchị ha na-achị mgbe niile ha chịrị ọ bụrụ site n'ikike ndị agha ka ha ji wee na-achị ha bịa ewere ọchịchị n'ike were ya na-achị mgbe ha ji ọchịchị n'ike ha na-ahazi etu ọchịchị ga-esi wee dị mgbe ọbụla e mewere ihe dị ka ọchịchị ọ bụrụ ha ka ọ ga-amasịrị etu a ka si wee mebia ihe aka emegide ụmụaka akịta etopụtago wee mara na a na-aghọgbu ha na a na-abịa na-asị ha mewe etu a mana ndị a bụ ndị na-achị bụ ndị ụmụ ha bịa kpọrọ ụmụ ha jee na-eje akwụkwọ ụmụ ha na-azụ ha nke ọma ha achọpụtasị mba na ihe abụrụ ndụ na marakwa na ndụ ha na-ebi maka na na-abịasị ya n'ụka Chukwu si wee chịa maka na ụka ha ndị na-akpe alakụba ihe ọ bụla e mere gasị gị were anọ ihe Chukwu chọrọ ha amata mba na ihe abụrụ ihe Chukwu chọrọ na ụbịam a bụ ụbịam ndị mmadụ wetara ha. Gịnị mezi na ha amaghịzi maka na igbuo mmadụ nọ njọ onye ụfọdụ n'ime ha na-ewe na ọdụ ndị ọnwụ ka mma maka na ụfọdụ bịa fụba ihe a na oge ihe a bịa daba ụda dasibe ike bụ ihe oge Boko Haram agha Boko Haram a bidoro nakwa ka Boko Haram ji bidosie ọ dịzie ka ịma na ewe oge ụfọdụ anọgide asị na afụrụ ndị Boko Haram na Lagos anọgide asị na afụrụ ha n'ebe a anọgide asị na afụrụ ha n'ebe a nwayọọ nwayọọ otu a ka esi n'ụbịa na-egbu izu oge wa
ihe kpatara ya bụ na ụfọdụ ji alụtụ aka na-ewe ka ha si yite onwe ha ha yiri onwe ha maka na Boko Haram anyị na-anụkwa ọkwa ịma na o nwere mgbe a bịara kwuo sị na ndị Boko Haram ndị gọọmenti abịa sị na ha ga-eje ka ha wepụ ha nụsa ha agha. Ụfọdụ ndị obodo anyị wee kwuosi mmadụ ejekwa n'ebe a mgbe onye isi ala na-achị kịta mgbe anwa ọ na-azọ ndọrọ ndọrọ ịchị obodo ọ pụta wee kwuo sị na onye ọbụla jere mesa ndị Boko Haram aka na okwu okwu ka ọ na-achọ ndị be ha. Ị na-echeta na o kwuru okwu a o wee kwuchaa ya o wee gosi na o nwere ndị na-akwado ha dịka ọ bụgoro na ndị ada enye ha egbe ha na-asị ha mewe ihe ha na-eme maka na onye pụtara sị onye ji egbe wepụ ndị obodo si mmadụ ejena wee si ka ha kpụrụ ha na onye chọrọ ịkpụ ha na-achọ ndị be ha okwu kedu ihe ha pụtara ọ bụrụ na ọ na-adọnyere ha okwu ihe a ikwuru maka na ịbịa n'anya kemgbe ihe a na-ada ndị be ha ndị gbara ọkpụrụkpụ ụmụnne ha enweghị ihe pụtara kwụsị okwu ike ka gbuo ihe o nwere onye ga-ekwu okwu abịa ikwu ewe ndị otu ndị na-eche efi ha nọgidekwa ha ekwukwa ha nọgidekwa ha na ndị ọchịchị na-akpasi ihe a na-ekwu nwere mgbe ha na-ekwusị ka na ihe a ga-akwụsị mgbe ndị a na-akpa ehi bụ ndị otu ndị na-akpa ehi bụ ndị Fulani ọkwa mgbe ha na-egbu ndị Benue maka na onye na-ekwu ihe na-ewute mgbe na ndị be anyị na-echefu ndị ọchịchị ha macha eziokwu mana ha ma ekwu eziokwu mana ha ga-abịakwu eziokwu ebe a n'agbanyeghị ka o si wee na-eme ha na ntị ọsọkwa ha were nọ eziokwu ọsọkwa ha mana ha ga-ekwu eziokwu maka ihe o ji wee bụrụ eziokwu bụ na ọkwa mgbe ha na-ekwu ndị Benue na-akpọ na a na-egbu ha ndị awakporo na Nimbo ndị awakporo na Agban na Nkanu ebe niile ejere ha fụrụ ha manụ ndị Fulani wee kwuo onwere na-asị na ọ bụrụ Fulani oge niile ụgbọ ọka na nara aka na-ekwukwa nke a na-asị ka mara ka a ga-esi mere ka nchekwa zuo oke ndị Benue wee bịa kwuo mgbe ha jere na Agatụ gbuo ihe egburu egbu ebe ahụ kedu ihe ndị Fulani kwuru ọkwa ha kwuru onye isi ala kwuru gịnị ada ekwu na ọ bụrụ ndị Fulani ada ajụ ndị ọgba ajụ mana onye isi ala bịara kwuo sị unu hapụ ndị be unu na unu hapụ ndị be unu ka unu na ha biri ka nwanne na nwanne ka okwu sedobe ya na-asị o ya bụ na ọ bụrụ na ị na-ekwu ka ikwutọọ ihe ha mere nọọ ka isi hapụ ha ihe ọzọ a na-alụta aka maka na emechiri ụzọ esi akpa ehi na-aga ofu onye na-achị bụ onye na-ahụ maka nchekwa obodo defense minista Dambaza wee kwuo sị na ọ bụrụ na ndị Benue akagburu iwu a ha tiri wee sị ndị mmadụ achịgharịsị n'efi na aka ga na-egbu ha n'ihe aka ga na-ese okwu o nwere onye anụrụ ya abịa na-asị kedu ndị na-eme ihe na-eme mana ihe m na-ekwu bụ na ihe ọzọ dị ka ya bụ na kedu ka a ga-esi mee ihe a ugbu a maka na maka ihe ka ihe a si bata ka anyị kenegoro Chineke maka igwe bai igwe atọrọ n'Enugu ekenedịrị Chineke na ya na nwunye na-ahapụgo ya na ha abatago na a sị na ahapụgo ha ya na nwunye ekenedịrị Chineke na nke a mana mara ka esi wee hapụ ha ma ndị tọrọ ha ma ha enyere ha ego ma enyere ha ego ma ọ bụ ndị uwe ojii mana ihe ma bụ na Chineke ọ bụrụ kịta na nwa amadi nke fada egburu egbu na atọchara ọ bụrụgodo na ha nara ego hapịa ekerewe Chukwu maka ndụ ha mana Chizzy ọ bụ ihe mwute na mmadụ ga-anọrọ na bịa nọpịa ofu ihe o ihe mwute onye na-agazi be obodo ewerezi ebe na-agazi obodo ewezi ka o si adị ebe ọ bụla mmadụ na-agazi ugbu a onye ọbụla na ụdị ha niile kpatara nkịta onye aka na-achị Enugu steeti wee kwuo onye ha na-echu ya ụra wee kpọwa ndị be anyị oku ịmana tupu eme nke a ịmana ndị na-achị ala Igbo niile mere nzukọ ha mechara nzukọ wee wepụta atụmatụ dị iche iche na Chineke mere ebe dịka isi kwuo onye isi ọchị obodo Enugu ekwuola ugbu a na a ga-ewe ụmụ ndị ga na-echekwa ime ọhịa a na-echekwa ime ọhịa ebidogo webe onye ọbụla bụ nwa ikorobịa ga-echekwa nwa obodo ofu puku na 70 gị jewe na bụ unu mana tupu a na-eme ihe nke Amechi atụmatụ ọzọ mere na ọfịa niile dị n'ụzọ na a ga na-asụcha na-asụm ya mana ihe m na-ekwu bụ ebe a ma na ọfịa ka ndị a na-anọ ọkwa ewe ndị obodo we ọfịa ahụ
ọkwa iwe obodo magasị ụdị ihe dị otu ka ebido n'ụlọ chaba ọfịa nọchaba ọfịa chụpụta ndị a ebe a. Ịma na ihe a bụ ụgbọ agụ ebe ndị obodo nwere ike inwe mana ha ebiri ebe anwa ọ bụrụ ebe niile ka mmadụ bi. Agwa gị ndị a tọchara ga-agwa gị na ha ga-awagharịgide n'ọhịa gagide ije bido n'ụtụtụ chi ejie ma ha fụrụ mmadụ. Be anyị ebuka, ọhịa dị na be anyị ebuka. Onye mere enwere ike si n'ọhịa banye n'ebe ọzọ. Ha macha ọ bụrụ ndị na-awagharị n'ọfịa ịmara ụzọ a sị gị na wa nkarụbụ na ịmara ụzọ ị ga-esi wee na etu a ka o si wee dị ha ndị enwere be ebe ihe a na-eme bụ wagharịwa ha macha ọhịa niile etu a si wee na-awagharị ebe ọfịa niile onye ọbụla chebezi ma bazie ọfịa mana ekene dị Chineke kasị na a na-anọcha ya onye ka achọrọ kama sị ha bụzi osisi ka a na-anọcha kama ịnọrọ ọ bụ na asụcha ụzọ ọfụma onye na-apụta efi a ha kpọrọ efi na-aga ị mara ma efi ma ọ na-abịa n'ụzọ ka o nochi ụzọ ma ọ na-aga. Mana ihe a na-ekwu bụ na onye si gị na ụfọdụ akpachara anya eme ihe a okwu asị. Ekwetere m na ndị nnupụ isi na ndị ekperima ndị na-achọ ndị ajọ mmadụ ndị na-achọ ka ha nara mmadụ ka ha tọrọ ndị mmadụ nweta ego ha so. Mana enwekwara ike ndị abụrụ ndị Fulani sokwa. Mana abịa kpọpụta ndị niile na-eme ihe ha dị iri ndị Fulani nwere ike ịnọ asatọ maka na eji wee na-ekwu ya bụ ifu ka ha si wee na-eme ihe mara ụfọdụ ekporo efi kedu onye ga-ekpo efi bịa kpochie ụzọ kedu Chizzy ị ga-anọ nwe ofu efi nọ ma ya bụrụ efi ruru iri maọbụ narị igwe ya okwu ma o mee ka ha si eme o jee nochie ụzọ kedu onye ga-eme nwe mgbe ha nọchiri ụzọ ụgbọala na-asị ka akwụsịtụ. Ma ndị a onwero ndị kịta ezigbote ezigbote ihe eji emebi ihe dị n'aka ruo ka ha kịta. Ịjụọ ndị fọrọ mgbe ha wakporo n'Igbo ndị gbara ọsọ fọrọ ha kụcha ụdị egbe ha ji ije na nke Ugboka ije na ebe niile ha jere ofu ihe anwa ndị na ijekwa na Benue ofu ihe anwa o wee bụrụ ịmakwa ego na-ere ezigbo egbe. Ihe na-ekwu bụ maka na a na-akpọkwa ka a ga-esi wee chekwaba anyị ha ga-akwadokwa ọfụma ọkwa ndị a chọrọ iwere ọnya nwa ha ga-akwado ọfụma maka agbara aka eje ọgụ egbe. Ọzọ dịka ibe dịka isoro otu aka bụ na ndị ụkọchukwu gara ngagharị iwe maka ihe a na-eme nke ha bịara arịrị nke ukwuu wee na-akpọku ụfọdụ n'ime dịka ha si aga wee na-ekwu na ha chọrọ ka ndị na-eche efi na nchekwa ezughịzi ezu ọkachasị dịka o si ada n'Enugu egburu onye otu ha a na-ekwu ọ bụrụ nke mbụ ọ bụrụ nke abụọ onye nke ọzọ agbara egbe ka nọ n'ụlọ ọgwụ nke a wee mekwa ebe a na-emekwa ịdị ha kwa ụbọchị ihe a na-eme mere ha ji gaa ngagharị iwe. Kedu ihe ị ga-ekwu gbasara ngagharị iwe ha gara maka na ụfọdụ na-asị na a na-atọ ndị mmadụ kemgbe ha emeghị ngagharị iwe ndị mmadụ apụtara ọ makazi na ọ bụ nrụzi ndị nke ha. Onye na-ekwu etu a echechaghị m na onye a kwutere ọfụma. Ma ị bụ onye ụkọchukwu ma ị bụ onye nkịtị ma ị bụ onye uwe ojii ma ị bụ onye soja mmadụ bụ mmadụ anyị cha niile bụ mmadụ tupu anyị abụrụ ihe ọbụla anyị emewe ihe anyị na-eme. O nwere ihe na-abịa mee asị mba na ihe a karịa ị na ihe na-ekwu. E were ndị ụkọchukwu dịka ndị udo dịka ndị ịfụ ha obi eru oge ana ịfụ ha onye na-ekpere Chukwu onye bụ onye udo onye na-achọ ka ihe dị mma ọ bụrụ onye ekwesịrị ịnụ na emerụ dị ha mana ọ bụrụ na ha bịa na-eche na ha fụrụ onye ha pụtara na-eche
ndị onye ụdị ha dịka ụdị ugbu a na onye anwa dị ọkwụ onye nwa giringori a tọrọ na-ekwusị na mgbe ha kwụsịrị ụgbọala ha na o nwere onye ọzọ ha chọrọ ịtọrọ gbagide onye a egbo gbanarị gbadichie taya ya o buru taya iru ya na-abụ sọsọ gbanarị asịzịa mba na ha ga-atọrọ ha na ha ga-atọrọ ha ka ha kwụọ ụgwọ mgbọ ha gbafuru na onwere ka ha si wee nwere onye ha ma na onye na-aga anya fụka isi wee so uwe fụka isi wee dị ọ dị ka ị na-eriju afọ dị ka ịtụ anyị dị kịta ịmatazi iji ego Abuja ọkwara mbụzi ọnwa na Abuja ọkwa ama ụwa uwe marapa majọj ọ dị ka a na-eme n'etu a ka esi wee kpụrụcha ha maka o nwere mgbe mmadụ ji tete bụ ụtụtụ ya mgbe mmadụ ji wee pụta wee sị ihe a ga na-ekwu bụ kedu ihe ha kwuru mgbe ị na-asị na mgbe ha kwuru ya ọ na ọ dịgo na mgbe ha kwuru ya ọ bụrụ na e kwuru ya gboo ihe na-eme ọ kwụsịkwanụ ha kwuru ya sị na ha chọrọ ka ndị na-eche efe ka ha na ihe a mana ewu ihe ikwuru maka onye a nke gbanarịrị ndị a tupu atọrọ ndị nke ọ sị na ha gbajere na gbagbukuziere ebe ndị agha nọ kọrọ ha na ebe ahụ etere aka na ha sị na ha ma n'ebe anọ ndị ọzọ gbanarịgoro agwago ha na nwere ha ga-eme o wee bụrụ kezi ihe ndị mmadụ ga-eme n'ụdị ihe a na-enwe ma ọ bụrụ ịnakọ ndị ụgbọala ego maka na oge ụfọdụ ị na-aga n'ụzọ fụ ebe ndị agha maọbụ ndị uwe ojii na obi elu oge na ndị a na ha ga-echekwa mmadụ mana otu onye akọsazi ụdị akụkọ a ka ezi ibe mmadụ ndị mmadụ ga-eme ị nụrụ n'ụtụtụ a na ndị agha na ugwu Awụsa nwakwa na ha wakporo ndị uwe ojii jere kpụrụ onye ntọrị gbuo mmadụ 3 n'ime ha merụ ndị ọzọ arụ onye a chọrọ ijide gbanarịzie na onye a chọrọ ijide ndị uwe ojii na-akọwa onye isi ntọrị ndị uwe ojii na-akọwa na ha na-akọwatara ndị a na ha bụkwa ndị uwe ojii ha wakpo ha ka hapụ onye a gbuo ndị ha gburu rapụ onye a mana ndị agha na-akọwa na ndị uwe ojii akọwarọ ndị ha bụ maka na ha nọrọ ebe ahụ ma ha eyiri onwe a na-asị ha kedu ndị unu bụ ha tọrọ mmadụ na-aga o wee bụrụ ihe a na-ekwusị dịka ka esi arụ ọrụ a ụfọdụ na-abịa bụrụ egbe na-akpagharị na mbara ezi na-akpagharị n'okporo ụzọ ha eyiri akwa ndị uwe ojii n'oge mbụ ịbụ onye uwe ojii ị ga-ama ka o si wee yie uwe ojii yie efe ya ị ga-ama na onye uwe ojii mana kịta ụfọdụ ga-agbara akpụkpọ na slipas yie nika ma ọ bụ nke ọzọ buru egbe nọrọ n'ụzọ si na onye uwe ojii o wee dị mkpa mana etu ọrụ ha si wee dị na a na-asị na ọ bụ na ha yie afa ka ha kwesịrị iyi na onye ha na-achọ nwee ike fụ agbanarị mana Amechi n'oge mbụ ewe ndị na-esi imi n'ala tupu ị gaghị ama na ha bụ uwe ojii ka nke bụ eziokwu esi emi n'ala mara ka ebe ahụ tupu ha aga ha ga-arụchago ọrụ ha ya bụ ha ga na-aga ha je ma ha ebe ahụ ha agaghị ihe dịka ọgbaghara agaghị adị ya maka na ha ga-ebidogo n'oge si imi na soro ya ha na-achọ oge oge eruzi oge aka ga-akpara onye ahụ ha kpara onye ahụ na-apụ jezie dozie kpe ya ikpe dịka ekwesịrị ihe a na-agwa gị bụ na kịta na ebe ka ndị a na-esi ọrụ adịrọzi ka o si wee dị ihe anyị na-agba ha dịka CID mgbe e nwere CID mgbe e nwere ndị na-esi imi n'ala kịta ha gbanwere aha na-azazi ihe ma amarọ nwezi ndị na ya arụ ụdị ọrụ na mgbe aka ị ga-afụ onye CID o nwere ike ọ dịka onye ara ịma ama na onye CID o sicha imi n'ala ọ fụchaghị ihe ị na-eme akpụta gị n'ụlọ ikpe mgbe ọ gbachara aka ebe amaghị ikpe mana kịta ha ga-abịa afọ asị na onye atụ onye aka akpụrụ onye a je tibi ya nyapụ eziokwu tibi ya ihe kwuo eziokwu mana mgbe anwa asị imi n'ala ọfụma mana ndị a na-akọwa na ha sichara imi n'ala jide nwoke a n'otego esi wee na-acha ihe mere bụ na ịmago n'akụkụ ebe anwa ịma na akụkụ ebe anwa ebe ọgbaghara dị ihe adịghị ka o kwesịrị ịdị ihe a bụ ekwensu nnọọ bịara nghọtahie abịa dị ndị a ghọtara ndị a fụ ndị ji egbe ha kọwara onwe ha ọfụma ka esi wee kwuo ma na ha na-akọwa ọgwụ ike ọ bụkwara maka na ihe ndị a na-akọ kịta ihe abụrụ mbụ ndị agha na ndị uwe ojii na-enwe nkwata na-enwe nghọtahie ọ bụrụ mbụ mana ha kwesịrị nyochaa imi
na-anya ọfụma mara ihe mere ka ya mara etu mmiri ya si wee baa n'opu ụgbọkịrị wee mara ihe a ga-eme ka ụdị a ghara ime ọzọ maka na ndị agha egburu kịta o nwere ihe ga-eme ka a nachita ka anyị na-achitakwa na obodo anyị n'Enugu dịka ihe gburugburu na mbọ ọ na-agba kedu ihe ị ga-ekwu gbasara na mbọ ọ na-agbasi ike ịfụ na nchekwa ka ihe a mere ya na ndị ọchịchị ime obodo dị iche iche na ala Enugu mechara nzukọ na-eji fụ na anyị mechara ihe a na nchekwa zuru ezu batara n'obodo Enugu ọ malite n'ugbu a ịfụ na ndị a ga-ewere ga na-echi ime ọfịa na ha bidoro ọrụ ozigbo ndị ga-ewepụtakwa n'iwu ya emebeghị iwu ya na ihe ndị ọzọ mana ihe fọrọ bụ nke ndị obodo ịsụcha ọfịa na ichekwa maka ndị a ga-ejidere gburugburu aka ka ihe a wee dị mma. Ndị a sị na ha ga na-echekwa ime ọhịa ọrụ ha ka ha si wee na-eche ị ga-abacha n'ime ọhịa ha fụ ka ọhịa si wee dị ọkachasị ụdị ọhịa adịcha ebe ụzọ dị okporo ụzọ gara ka ha mara etu a ga-esi wee hazie ya ka ọ dị mma wee ka ha na-akpagharị kwesịrị ịbụ sọsọ nke dị n'ime ọhịa ma ebe ha na-eje anọrọ ka ọfịa niile ọja maka ebe ọbụla mmadụ na-anọ ma ha bịa na ihe nwa amadi aka na-achị Enugu steeti na-eme mgbe ihe ha niile bịara mewe ọ dị ka ha ga-asị na nkịtị ka ha gbaziri ọ ka ya mmadụ nwụcha tupu o nwere ihe mere mana ka a na-asị ọ gịnị ga-eme okunie ozugbo nje anwa were akwa wee hie n'ume si mba na nke a bụrụzi ya wee kpọwa ndị mmadụ kpọwa ndị obodo si kedu ihe a ga-eme na ihe ka nte ya bịakwutekwe nte n'ọnụ si kedu ihe a ga-eme obodo ezo o wee bido tie iwu mgbe ahụ si chika aka jee hazie ndị nchekwa obodo ndị nche n'ime obodo si hazie ha mara ka ha si wee nọrọ n'obodo hazie ha wee nọkwa n'elu ya wee si jee họọ ndị ga na-akpagharị n'ọhịa ndị gọọmenti ga-enye ha ọzụzụ nye ha ngwa ọrụ ha banye bido ọrụ ọnụkwa n'elu ya wee hazie iwu a ga-ewega n'ụlọ omebe iwu ka e wee nyochaa anya ọfụma wee hibe ihe a niile hibe ihe a niile wee sikwa na a ga-anaghachi n'iwu megidere ntọrị n'obodo na Enugu ka a mara okwu mana ọ na-adị m ka mgbe Sullivan nọ na-ewepụtago iwu a n'oge mbụ wee kwuo na onwe onye ejidere na-atọrị mmadụ n'ọkwa ikwugbu onye ahụ ka a ga-ekwugbu ya mana ihe na-ewute mbụ na kemgbe a na-ekwu ha ndị Fulani jere na Ndigbo gbuo ndị mmadụ were ihe foonu ha wee sechaa ya na vidiyo wee na-egosi ejide ha kedu ebe ha nọ kedu mbosi ịfụrụ akpụpụrụ ha n'ụlọ ikpe. Ajụjụ ọzọ anyị ga-ekwa ajụ Amaechi bụ na nso a ka a sịrị ndị niile ji ngwa ha ji echekwa onwe ha weghachi ya mana gịnị meziri na nke ndị a na-echefi na ha eweghachi nke ọbụzọ ahụ ga na-ewezi egbe na-akpagharị nke a chọrọ ihibe ugbu a kedu ihe a ga-eji wee na-echekwa obodo ebe a sịrị onye ọbụla weta nke o ji echekwa onwe ya wetazie ya ka e were ya mana a sịkwa na ndị wetara ya n'ụzọ iwu na-akwadoro ịma na gọọmenti na-ga-ezi ha ozi maka a ga-esi wee zie ha ozi ka ha wee rụọ ọrụ a ga-arụ mana onye ka na-ekwusị na ihe na-eme ka a ga-asị na ma ụma kpachara anya na-adọnyere ndị mmadụ ukwu mmadụ na-abụ ji mkpọ na-anụ ọgụ ịnapụ onye ka gburugburu ya na-anụ ọgụ ịdapụ ofu onye nke o ji hapụ mana Chizzy mụ na gị nọkịta mburu mkpọ bịa na-eti gị ihe na-achọ gị okwu ịgbagide jee bute mkpọ ka ị wee chekwaa onwe gị ofu onye apụtasị m gị nwa na-achọ ka ị wee chekwaa onwe gị asị gị dose nke gị hapụ m nwa ji nke m ji wee na-achụ gị ka m gbuo ịmụrụ na onwe ka ọ dị onye ka iji wee na-ekwusị na ndị mmadụ si na ịtụpụta enwe ihe na-arụ igosi anya ka o wee fụ o nwere onye nọ n'ọkwa ịchịkwa obodo anyị a amara ihe na-eme mana ihe na-ekwute abụ onwe ihe mere obodo a ha sị na aka ha adịrị ya ha sị na ndị mmadụ amarọ onye maara ihe ọ ga-eme wee hapịa ma ọ mkpacha anya mụnye ọkụ n'obodo ọkụ anwa ga-ewe isi ya maka na eji wee na-agwa gị ihe a bụ na
ụfọdụ n'obodo anyị na-amụnye ọkụ onye fụ ihe ọjọọ ọ masị na ihe abụ ihe ọjọọ maka na ndị be ha. Kedu ihe bụ nwa asịrọ ndị na-akpa ehi akpa n'ehi, mana ọ bụrụ na ị na-akpa ehi ehi gị a na-emebi ihe ndị mmadụ kọrọ n'ubi, ọ bụrụ ezigbo ihe. Ọ bụrụ na ị na-akpa ehi ijide egbe, iwu machiri mmadụ iji egbe, ịnọkọta iwere egbe maka na ị na-anọ n'ime ọhịa kpara ehi gata n'akụkụ ọhịa mapụta n'ụzọ tọrọ ndị mmadụ, ọ dịrọ mma. Ọ dị mma. Ọ bụ olu Amechi Ugwuele ka ị nụsịrị mgbe anyị nọ na nzukọ anyị na-akpa alụ ka obodo si dị. Ihe anyị na-ekwu bụ nchekwa ka o si metụta ala Igbo ọkachasị na Nigeria gbaa gburugburu. N'oge na-adịghị anya anyị ga-agbapụ ekwentị ka gị na-ege anyị wee soro tinye ọnụ ya. Cheta na ọnụ ka bụ ọnụ ka anyị na-akwalite asụsụ na omenala Igbo, asụsụ Igbo kpọmkwem ka anyị ji ekwu ebe asụsụ yele eye. Ị chọrọ itinye ọnụ afọ gị ga-abụrịrị afọ Igbo, ị ga-asụ Igbo yele eye, agwakwana ya ọgwa. Akara ekwentị ị ga-eji tinye ọnụ bụ efu, ọ dị ka so ofu akara ekwentị anyị ka anyị ga-ewere tata, ya bụ efu 9 efu 2 3 1 1 1 efu efu na 9. Anyị bịaghachite azụ mgbapụ ekwentị ka anyị wee tinyebezie ọnụ na ya. Abụ m Chizzy anyị na-abịa, anyị bịazie ka anyị wee gaba n'iru ka anyị bịakwa. Ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya, onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo, onye ama ngwa na ebe ozi a ga-akpa na ama ebe ọ na-ego. Ịbụrụ onye Igbo sụọ asụsụ Igbo amaka sụọ asụsụ asụsụ Igbo ihe Chukwu nyere gị. Ịbụrụ onye Igbo sụọ asụsụ Igbo. O nwere ụfọdụ ndị na-amaghị asụ asụsụ Igbo, mana nke na-agbakisi bụ n'ọtụtụ bi n'ala Igbo. Dịka onye mụta nwa ya kụziere ya Igbo, ya kụziere ya omenala ka ọ kpọta agwa ka ndị Igbo. Ịbụ onye Igbo isi nke gị mụta Igbo, ị nọ n'Igbo, ị nọ n'Amerịka, ịbụ onye Igbo. Ọ na-enye m ọṅụ na nlọta na mbụ onye Igbo. Ama m asụ Igbo, ama m omenala Igbo. Ka m jụgara ụlọ ajụjụ ọha na eze ndị Igbo, gịnị mere na ndị Igbo anaghị ekezi ekike Igbo? Ịbata n'ọfịs onye Igbo ọ gaghị ekwesị. Ọ dị mma, enwekwara ka ọ dị na onye Igbo ga-anọ ọ gaghị na-asụ Igbo yele eye. Ya mere anyị ji wee na-asị gị na ịchọ iti ọnụ n'okwu nke anyị na-ekwu n'ụbọchị nke tata n'ọnọkọ abụọ ọnọkọ nzukọ ebe m na Amechi Ugwuele nọ wee na m akpa ka o si gbasata anyị nchekwa n'ala Igbo nakwa na Naịjirịa gbaa gburugburu, ndị na-atọrị na ihe ndị ọzọ dị iche iche ka anyị ga-esi wee chọọ ha ọsọ elu ana chụpụ ha n'ala Igbo, chụpụ ha n'ala Naịjirịa. Ọ ya ka anyị na-akpa alụ ya, nakwa mbọ ndị ọchịchị anyị n'ala Igbo na-agba iji fụ na ndị a niile bụ ndị ọjọọ, ndị ntọrị, ndị na-eme alụ, ndị omekome na ha pụrụ n'ala anyị nke gburugburu. Ya bụ ọchị obodo Enugu mere ugbu a bụ ịfụ na ndị a pụrụ, ọ sị na a ga-ewere ebidogo webe ndị ntorobịa ndị nwere ike ichekwa ọhịa n'ala Igbo, n'ala Enugu, ka ebido webe ha ka e wee ike chụpụ ndị omekome n'ọhịa anyị, chụpụ ha na-agụ ndị Igbo n'ebe ndị Igbo na-akọ ugbo. Maka na ije n'obodo dị iche iche n'ala Igbo ugbu a, ana niile ebe ndị a na-agụ ha, ya bụ agụ bụ ebe ndị mmadụ wepụtara ha na-akọ ugbo ha. Imirikiti n'ala Igbo adịghị ejezi ebe a. Maka gịnị? Maka ndị na-eche efi, ha kpụrụ efi ha kpojuo n'ebe ndị mmadụ gbachara mbọ ka ugbo ha, efi atarisie zọrisie ihe niile, onye kwuo okwu ọ bụrụ nsogbu. Ụfọdụ agaghị anata, a na-awakpo ndị ụmụ nwaanyị n'ike, na-egbu ndị ụfọdụ. Ihe a bụ ihe jọgburu ude na-esigbue nkakụ, mere na atụmatụ dị iche iche ka ndị ọchịchị ala Igbo na-atụ ugbu a, ịfụ na ihe a niile na ndị ajọ a niile pụrụ, ndị Igbo ebido wee kọba ugbo ha, ndị Igbo wee bido wee bibekwa ndụ n'udo, onye ọbụla nọrọ n'udo na-enweghị nsogbu ọbụla. Ọzọ dị ka ibe ya bụ na gịwa bụ nwa afọ Igbo, onye ọbụla nọ n'ọkwa ugbu a kwesịrị ike nkwụcha ya aka. Ewere ọfịa dị na be unu n'obodo gị nke bụ na ọ gbachiri, biko o ruo na oge onye ọbụla ga-apụta n'Igbo wee nụchabịa ọfịa, ka ọfịa niile yelu, ka mara ndobe ndị ịfụzie ka ndị mmadụ na-abata na ụdị ndị na-adịghị anya, ịgbachie mbọ ike tie je gbakwuo ndị nche ekwu obodo dị n'aka, ka mara ihe a ga-emo ya, agba ajụjụ, mara ebe ọ na-eje. Mana nke kachasị nke ọfịa niile adị n'ụzọ, maka na ike nkụcha abụghị ụjọ.
si sụchaba na ọfịa ahụ niile nke dị n'akụkụ obodo gị ma nke dị na be gị ma nke dị na ebe ọbụla na-agụ biko ndị igwe kpọpụtanụ ka a mara ka a ga-esi ọ bụrụ na ike adịghị ndị ga-asụ ya si chọọ igwe ma ọ bụ ụgbọala a eji akpụcha ala ụgbọala eji asụ ọfịa ka ebido jiri ihe a jezie sụchasịa ọfịa ike hazie ya ahazie ka ọ dịzie mma kama mmadụ ga-anọlụbe ya nọpịa mkpụrụ ihe ka edozie n'obodo ọ ya ka anyị ga na-ekwu ọ dị ma ugbo eruo n'oge gịwa ga-esi wee tie ebe ọnụ na ya gịwa nọ ebe ọbụla ị nọ wee na-ege ị ga-ebidozi wee tie ọnụ akara ekwentị ị ga-eji tie ọnụ bụ 099 maọbụ 0909771 biko ịkpa anyị ịsụọ Igbo yele agwakwana ya ọgwa abụ m Chizzy ka anyị webezi okwu ugbu a oge eruona onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ Emeka Emeka o tekwala ahụ ọ dịkwa Chineke gọzie gị o ise ise ihu na-ekwu ugbo ihe mere eme gbazozikwa ụlọ mgbasa ozi Solid FM maka ihe unu na-eme gosiri na unu chọrọ ọdịmma Igbo na ọdịmma nke Naịjirịa ọ dịghị mma mmadụ ịhụ onwe ya aghụghọ ndị a na-achị achị na mpaghara Igbo ebe a ma Abịa ma Enugu ma Anambra ma Imo ma Ebonyi ha na-ahọ onwe ha aghụghọ ma ndị ahụ pụtara dịka ndị omeiwu o nwere ajụjụ na o juru ebe ahụ mụnwa na-atụle otego m na-atụle uche maka ya ọ bụghị na ọ bụghị ndị Fulani ga-eme ihe a ka a na-ekwu ihe mere na ha mechaa ihe a agwaghị onye na-ejide ha ejide agaghị amazi otu ha si wee laa ihe kpatara ya ndị na-achị achị na mpaghara Igbo ha nwere ike ịgwa anyị ihe mere ha ji jide ndị a hapụ ha ala maka na ọtụtụ mgbe a na-agwa anyị na onye isi ala ya na ndị onye isi ndị uwe ojii na onye isi ndị agha na-enwe nzukọ ha na-enwe amaghị ihe ha ga-enwe nzukọ a mana ha meta nzukọ nwere ka ọ bụrụ maka ọdịmma ha ọ bụrụ maka ọdịmma Naịjirịa maka ọkpara mmadụ ihe mere ndị mmadụ ga-esi mpaghara ugwu ya na ala Igbo ebe a ga-egbuo Reverend Fada mba ụkọchukwu mba arụ ka ọ bụ egbu ụkọchukwu egbuo ụmụnne anyị ha laa onwe ihe ga-eme ha agaghị ejide ha ịtaghị tawa ahịa anyị chọghị ebe a bụ nsogbu anyị ka ọ bụ ijide ndị a na-akpa arụ ahụ ana m atụnye alụ dị biko jide ndị a na-eme ihe a ka anyị fụ ha anya ya bụ na ha bụ mmụọ gwa anyị ka ha bụ mmụọ akụkọ a na-akọ na ndị agha gbagburu ndị uwe ojii ihe nke ahụ bụ akụkọ amaghama akụkọ mbe na ọsọ akụkọ na ụmụ anụmanụ ihe a ha na-eme n'obodo a ọ na-agba anya mmiri akwa ha gwa anyị ya bụ na obodo a ekwesịghị ihe ọchịchị ha hapụ ka ndị ọ ga-ekwu ọchịchị chi obodo a ịnụrụ ya ụbọchị ga-ekwenụ ọ bụrụ na agaghị ekwu mmadụ n'obodo a ọ ga-agbazi mmadụ anya mmiri akwa ọ na-agbachasị mmadụ ahụ gọziere m unu daalụ Emeka daalụ ọ ga-adịrị gị na mma ihe na-eme nwayọọ alụ ka anyị na-atụ biko ịgwacha anyị gwa anyị alụ ihe a ga-eme ka o wee dị mma ka obodo anyị ga-esi wee dị n'udo ka nchekwa zuru oke ga-esi wee bata n'obodo anyị gwa ya afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne ọgọ gị nwoke nọ ebe a ekene m gị nna m ekene m gị gaa n'iru onye mmadụ atụmatụ nwekwara ebe a bụ na onye ọbụla kekwa ngwụcha maka na kwụcha bụ ụkwụ ụjọ onye ọbụla kee ngwụcha anyị ma na ọ dị njọ na nkwu ọta na abụọ banye n'ụlọ ọkụ dodo ofu wee pụta ife ọrụ ka ọ bụ a ga-eme eme ya mana edokwu jeje obodo be anyị Igbo bụ onyere mgbụgba ada na obodo Ebonyi niile nwe ebe ha nọ mana ebe anyị Igbo dịkwa eze ndị ọzọ anyị nwa bụ onyere mgbụgba ndị ike dị ya baa na mmiri ekele m unu
ọ dị mma Igbo nwa okike otu a unu si mee ya ị ga-atụ ya alụ ka ndị ọzọ je mụta ya ọ bụ na igwe bụ unu nọ igwe jenu kụziere ndị obodo ndị ọzọ ka mụta ka a si mee wee chụọ ndị alụ ọsọ na obodo nke gị ka a chịkọta alụ ọnụ ka a gbaa izu a ka obodo anyị wee dị n'udo. Onye na-akpọkwa ya afa gị na ebe ishi akpọ biko gwa ya afa gị na ebe ishi akpọ ndị ka ị mere odogwu gwa m afa gị na ebe isi akpọ afa gị bụ gịnị ebe ahụ ị nọ na-eme mkpọtụ iwe ike ịnọgharị ka anyị na-anụ ihe ị na-ekwu ọfụma ngwa gaa n'iru gwa m afa gị na ebe isi akpọ gaa n'iru ebe ka isi akpọ mba nwanne m nwoke biko ewutena gị ebe ahụ ị nọ adịcha mma ọ bụ na ọ ga-ekwego m ịnọgharịa biko ndị ihe a ka ọ na-egbubi olu gị na-egbubi ndị mmadụ adamchi gị na-ekwu biko gwa m afa gị na ebe isi akpọ gbadata ya ma ọ bụ isi ebe a pụọ ngwa tinye ọnụ n'okwu a Nweze ndị ebe isi akpọ ngwa gaa n'iru nwanne okwu n'uche taa maka ihe banyere nchekwa obodo dị n'ihe a bụ mgbe maazị Nnamdi Kanu na-ekwu ihe banyere nsogbu ka mgbe ọ na-etite dịka ego ọ dịghị onye ọbụla anyị niile na ọwụ anyị si na anyị otu ndị na Naịjirịa anyị etigo nwanne ị ga-anọgharị ma nke anyị na-ekwu bụ obodo nke bụ nke anyị bụ ala Igbo obodo Biafra ebe anyị ga-enwe nchekwa zuru ezu. So ihe m na-achọ itinye ebe a bụ na ogbugbo ya ga-abụ ka ndị ọbụla lawara na nke ha ka ndị ugwu nọrọ ebe ha ebe ọbụla bụ nsogbu anyị nwere ọ bịara mgbe ya ga-agwụnye ya lawa ka nkwukwu gharịpụ ya n'azụ. Mmadụ si n'obodo ya bịa n'obodo nke gị ọsị na ị gaghị ebi n'obodo gị bịa n'ihe ike mee osi ka sị ya ọkọlawa na nke ya ga nọrọ ka nke nwanọkwa na nke gị ekele ya ga-abụ bụ onye nsogbu anyị dị n'obodo a. Ọ bụghị gị isi ka anyị gawa Chineke ka o mee ka Naịjirịa bụrụ ofu n'ihi na onwe ya ebe igbu ofu dị na Naịjirịa n'akụkụ niile nke ihe omume ya a na-anara anyị oke ruru anyị n'ebe ndị na-achị achị nọ. A na-anara anyị oke ruru anyị n'ebe ihe nweta na uru nke ọha kara asị nọ. Ihe niile bụ oke ruru ndị Igbo adịghị enye ya anyị mana a na-asị na Igbo ofu so nwe ebe nwere ebe ofu dị ndị na-anọ Igbo Kwenu! Ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo. nwanne m Nweze mere nke mbụ mee nke abụọ mee ntị ka m anụ ya emeela nke atọ kịrịna biko ịchọ ịsụrụ anyị Igbo anyị achọghị ịnụ asụsụ ọzọ na asụsụ Igbo anyị ị ga-asụ Igbo yele ihe agbanarị anyị asụsụ anyị ọgwa ọ bụ ala Igbo ka anyị na-akwalite ọkwa ala Igbo anyị ọ bụrụ na ya ịfụrụ ala Igbo n'anya nke ukwuu mekene nke iji bụrụ nwa afọ Igbo zaba afọ Igbo soba asụsụ Igbo gị na nwanne gị na-akpa nkata na-asụ ya n'Igbo ka ịghọta ka o gosi na n'ezie na ihe anyị na-ekwuru gị n'omi maka na ọkweghị na ọ na-asị na asị na-aka mma na asụsụ ndị ọzọ. Gwa m afa gị na ebe ishi akpọ biko gwa ya afa gị na ebe ishi akpọ. Ọ dị mma ka anyị were onye nke ọzọ onye adịbeghị nkwadobe biko ịkpọ anyị ekwuchi okwu ike ya nụ ihe ị na-ekwu afa gị na ebe ishi akpọ. Ekele m gị biko ndị ebe ishi akpọ ọ na-adịkwa mma ekele dịrị Chineke. Uchechukwu ma ọ ga-adịrịrị gị na mma nke ọma ka Chineke ga-emere anyị.
Gị ka ebe ka isi akpọ? Esi m na enyi na-ese wee na-akpọ. Gaa n'iru nwanne. Eji na ọchịchị ọkpụrụ ji na ojiriba. A ga-agbanwere afọ bekee anyị were ọ bụ na orimiri akpọ afọ orimiri ahụ orimiri ojii ma ọ bụ mmiri ojii. Ngwa ekene dịrị maka nkụzi ka ị kụziri m orimiri ojii.